Isiokwu m n'ụbọchị nke taa bụ ụka na-evote ụka, mana achọrọ m irute ofu ihe aka. Ụka tọrọ akụkọ, ụka too ogologo ya gha akụkọ, mana ọ ga-adị mkpa dịka onye Igbo ịchọrọ ịka ụka. Ọ bụ ezie na onye na-achọ Chineke were iberibe chịla ụka wụ akụkọ ndị ọcha. Onye mere mgbe ndị Igbo tụrụ ilu sị na ụka amaka, akụkọ nwanne ya. Ka m ewere nwanne ya gaa n'iru. Akụkọ, ịchịkọ akụkọ dịka onye Igbo, kọtụ ihe dị mma, maka ị na-akọ ihe dị mma, ihe ọma ọzọ ga-abata gị n'ọnụ. Ọ dị n'omenala. Ọ bụ na a na-akọ akụkọ n'ịma atụ, na-akọ akụkọ Kapten Ture nke na-achị Burkina Faso, ihe ọma ọ na-eme. Onye ma ihe n'ebe ha ga-akọ ile akụkọ Bobrisky n'ime akụkọ ahụ, maka ọwụ ihe a na-akọ dị iche. Ka m ezoghị ohi ụka, ọ dị bụ nke ịchụ ụka, mana achọghị m ịchụ ụka. Biko gbaa mbọ dịka onye Igbo bie ndụ. Ọ ga-abụ akọwa akụkọ gị akọghịla nke ọma. Kemgbe nne ji mụ ma hụtube m ụlọ asị m lekwe n'ụlọ a na ọwụ onye ohi rụrụ ya, mana ahụla m ụlọ ogbenye na-akpata gị ego, nwaanyị akpata ego rụọ. Were ntị onye Igbo n'obi onye Igbo. Aha m bụ Mkpachukwu Ojiagbor, a na-akpọ m Ojiọfọ. Abụ m onye olu okoro nke dị na Ọmahịa n'ime obodo nke Chineke. Ụka na-evote ụka. Ọ dị nkọ karịa mma agha. Onye nwa tiri Maazị Nnamdi Kanu ebe ahụ. Ihe mere o ji dịkwanụ ndụ wụla eziokwu bụ ilu, eziokwu bụ ndụ. Onye mere ndụ ji dị ya, ndụ ga-adị ya, ọ ga-adịrị Igbo la mma. Ojiọfọ kelere Igbo mma mmanụ.